Kwuwe, kwuwe n'ala, kwuwe. Chere n'ụlọ ka o kwuo. Igbo na Ọkwa ajọ ọkwa, ọ ga-akpọrọ ya village. Onye ya si ụmụaka. Agala Abịrịba, biko. Agala ebe a. Onye Abịrịba nọ ya, gị na-akọ ya. Mana Abịrịba. I will drop €100 right now. Yes, onye Abịrịba nọ ya na onye o ji sị gị nwa ahụ. So, ndewo nụ. Obi dị m mma na unu niile bịara. Anyị na-eti IPOB, one family, one for otu ezinụlọ. Ebelieve m na anyị niile ma ihe ọ pụtara na ime ezinụlọ anwụ na anaghị ese okwu. A na-ese okwu, but esechakwa, emezie. Kama na anyị nọrọ n'otu ezinụlọ, anyị amara na e nwere ofu ihe kpọbatara anyị n'ezinụlọ ahụ, na anyị na-achọ nnwere onwe anyị, Biafra. Na dịka anyị si mee n'ụbọchị taa, ndị niile nwụrụ between 1967, before 1967, a na-egburuchi anyị kemgbe. But o nwere ụdị obi m chọrọ ka anyị nwee n'ezinụlọ. A na-esegodo okwu n'ezinụlọ, ebe onye chọkwa nwanne gị okwu n'ezi, ị ga-agakwa alụ ọgụ, ịlọchakwa gị bata, anyị a na-esekwa. Yes, n'ihi na anyị nwere ịhụnanya, nwere nkwado anyị nwere n'ezinụlọ ahụ. Ọ gwara ya wụ that na ị ga-protect nwanne gị, hụ nwanne gị n'anya, but that doesn't mean na nwanne gị agaghị akpasu gị iwe. Nwanne gị ga-akpasu gị iwe, ị ga-akpasu nwanne gị iwe. Kama that singular bond between you. So ọwụ just blood is thicker than water. Ọwụ afọ nne. That doesn't that, that's not the beginning, the original saying of that word. Ọwụ the bond that we share, the pain that we go through every day, the struggles that we face together. Because I have a one enemy. And who is our enemy? Anybody who decides to exterminate us, anybody who decides that we may not live again is our enemy. Anybody who wants to invade our land and kill our children, our mothers, our fathers, our brothers, and our sisters, that person is our enemy. And that is the person we must fight. Not within ourselves. I say, but then the common enemy is the enemy that we should go after. It is in our hands to prepare our land, to protect our people, to build our society. In fact, that is what we need to start doing. Anyị ga na-agbakọta, anyị ga na-ala n'ụlọ, anyị ga na-aga na-eme things for ourselves. That is how we begin to build our places. We're already, our security is there. We just need to make it better. And everything will be fine. We went to Sokoto. Sokoto. When I, Sokoto, Sokoto, to see Onyendu. Onyendu was doing very well. Ahụ dị ya mma. In fact, ị na-abịa, ndị na-ebutere mmiri nọ n'ụzọ. Ha bịawa one, two, three, gị mana onye ndu ga-awụ maybe the fifth person ọ na ha abịa. So God is with him. Aka Chineke na ya n'ahụ, na-protect ya, na-akwado ya. A few things m gwara ya bụ ihe dị m mkpa, ka ọsọ sị m, gịnị wụ iwe m? Masị ya na iwe m wụ that na achọrọ m ka ndị ma ihe, ndị dị civilized, ka ọ wụrụ ya wụ ndị ga na-anọ around him more, not ndị